anyị si n'ihu olile ya ndị ichie anyị si ka unu rie ihe n'ihi ndị ichie ọrụ ụmụ ọkpụ agwụ anyị si ya na-ewepụ aka ọrụ abụ n'ike ya ga-ajụ esi unu ndị ichie kwụọ n'aka ndị ichie kwụọ n'aka n'ọbụla nketa oke ihe oghere eghe na anyị elikwe n'elu ọkwa n'ọrụ lienu na eke lienu na oye lienu na ahụ lienu na nkwụ anyị si akpụta akpụ lienu ebe ike na ndụ lienu ka ọ dọli na ọzọ egbu na ọrụ adịghị onye ti aka wọle dị ise okwu nke ọkụ bụ anyị si na unu ga-eme ya isi n'ụmụ ndị ichie benna ezumezu ndị ichie si benna ndị si ikwu nne nyawa azụ ụka na anyị si onye si na eke arịrịli ya ka unu dọwa anya agba na nọ ya bụ iwu na-enye unu gozie nye iru ọlụ ya iru ahịa ọzụ aka ahịa na ọghara anaka ahịa mene ka ọ lịta odo n'izu otu mmụtụ mmadụ agba na ebe ọbụla ọ zọrọ okwu iwe ọma mere ọ ya achịta iwe arụlị eyi ekezie mma o busi obi ike bụ ekwesịrị ili aka pụta akpụ n'ụlọ ọzọ na-egbe na ya ọ ya tie aka wolu nke ya anụ ya ata anyị kenele n'ụwo ndị ichie anyị kenele n'ụlọ Jangan lah, so jadi anak. Biar lah ni bang. Kenal kenal unu ndị ichie ndị ichie zumezu ndị ichie ndị si bịa na ndị si ikwu nne n'ụkọ na mmiri akụ ụmụ nwe olili be ya aṅụ nne eko ya akwụkwọ pụta akpụ n'ụlọ ụzọ na unu n'ụlọ unu nnekwu na enyi oke anyị ejebe n'ụmụ ọkpụ aja n'ụmụ ọkpụ na-eke na-ezumezu ụmụ ọkpụ ya na-azụ ụka anaghị iwe olili eghekwe nọ iwe olili ghere ya na anyị elikwe n'elu esi n'ụwa ụmụ ọkpụ ka ọ na-aka ndị si be nna ndị si ikwu nne ezumezu ụmụ ọkpụ ọrụ ụmụ ọkpụ ya na-azụ ụka anaghị degwu ọnwụ anyị ite o siri unu bụ nwanne unu nwaanyị bụrụ unu na o ghekwe nọ ịma ka ọ na-adọnya dị onye ọbụla bịalie ibe kele oke ọ na-ekewalịa ndị ilu ya ọ sị unu n'ụlọ ya na-eke unu n'oyo unu n'ala ekwenụ na nkwụ ayati aka wụrụ nke na ụnụwụ ụmụ ọkpụ ya na-azụ ụka n'ụlọ degwu ọnụ naanị o buru unu n'ọnya ka a na-eme na agba okenye ọha ngwe na-atọzi otu mma aghazi agba otu mmadụ aghazi agba ya achụ ụka ebe ọbụla o nweta onwe unu ya eme isi dawa na ndị ilu ya agba ya nụkọrọ agba ike agba ọnụ okwu na ije ya abụrụ odo n'ibu ebe ọbụla ọ tụrụ ụgbọ ọma mere oke erughị ya ka oke ekwesịghị ya anyị bụ unu ya mere ya bụ azụ ụka unu ya ekezie mmanwụ
Ọ ga-achịcha ibe abọli. Ya bụ o buru esi ike. O busi enyi ka ọ ya si aka wụlọ. Eke na-eji ma ọ kpọrọ ụmụ ọkpọnye na-azụ ụka n'eyi. Na-eme nwa m na-eke, nwa m n'oyi, nwa m n'ala, nwa m na-akwụ, ike m mmiri dị na ewela ahụ. Anyị ejebe n'agwụ. Ejebe n'agwụ. Anyị ekene ọrụ agwụ ezumezu agwụ ya na azụ ụka ya azụ ụka anaghị agụsi be nna agụsi ikwu na agwụ ma bụ agwụ anaghị mba Josef mmadụ pụọ na aka iwe olili onye bụ ụlọ azụ ụka n'isi gị na ọ ga-ekwe ndụ wee si na ụlọ ndị agwụ ka ọ na-enye nri tata ka unu tiwolie ụzọ ntali ọnụnọ mee ka oke elu kwesị ya ka oke elu ya aka ọ chụwa ka ọ chụtaba ọzọ ka anyị si unu ndị agwụ lienu na-ekewe ọ gwara unu lie na agwụ ọ gwara unu lie na nkwụ ọ sịrị unu lie n'oyi ọya ya aka wolu anyị si na-abụ ka nya nwa ngwere n'olugo ọtụtụ nnọọ ọtụtụ ka a nọ ibe ka a na-atụ ya nke mmadụ ya achara ya ya azụ ụka na adị egbu ọnwụ n'unu ya eme ise ebe ọ bụla o nwetara onwe ya na anụkara abụ ike agwụ ọnụ walụ na ndị iri agba okwu na ije ewuli odo n'idigbo ọ ga na-ejelu na-analụ oji anaghị na-awụli esi ndị otu aghara agba ya na otu anara agba mbọ ekwuo ọ bụ unu ga-emeli ya wee si na-ekwe na ihe nke unu bụ ndị agwụ wee si na-ekwe nnekwu ọ na-enye unu na onye gị unu oke na nnekwu ka ọ na-enye unu oke na nne agwụ be nna na agwụ ikwu nne ọnya ka o mere taatụ ka o siri ike wee si na unu ga-emie nnekwu mee enyi isi n'ebe ọbụla o nweta onwe ya na anụkala bụ ike agwụ ọnụ na-ekwe na onye bụ nnekwu tụọ anya ndị ilie arụ dobe ya mma arụ na-abụ ọdụ na ọya liki na odo anyị si ụkwụ na ije abụghị odo ojebe oje lụọ n'akwụkwọ na lụọ pịa onye nwe ọkụ ya nwe ada ọ ya tupu ibe abụọli o buru esie ike ya bụ nwa unu bụ azụ ụka oke elughị ya aka nke ọbụla o tinyere aka ya bụli ọma unu ya na-emejuli ọnụọgụ ya labịa ọ na-ezụ na-abịa onye na-azụ ka ọ ma anya ya so ndị agwụ ya na-emejuli ya o bute nke dị mma ma o butere ya a sị abịa zụba anọghịbe anyị kwuru na isi anyị kenere unu bụ ndị agwụ na olilibe ya aṅụkwanụ mmiri olilibe ya aṅụ mmiri na mmiri ka anyị ji n'aka wee si unu bụ ndị agwụ ezumezu agwụ be nna na ikwu nne ya bụ azụ ụka anyị siri ite adị egbu ọnwụ wee si unu ṅụọ na-eto ọnụ n'oyo ọnụ na agwụ ọnụ na nkwụ esi maghara emi eyi aghara na eyi ọbịa ya egbu egbu ọnya ka anyị gọrọ n'ọwa anyị si na ọ ga-adọli ya na mma na anyị kenere unu bụ ndị agwụ